Ọ bụrụ na ọ ga-ekwe omume, ka anyị jikọta aka wee mezibe be anyị. Ka anyị jikọta aka wee mebe ihe kwesịrị omume. Ka anyị jikọta aka wee gwọbọ ala Igbo ọrịa. Ka anyị jikọta aka wee kpọlitebe mmụọ be anyị. Ka anyị jikọta aka wee mebe ihe dị mma ka ọ dịrị anyị mma. Ọ bụrụ na ọ ga-ekwe omume, ndị ntorobịa nwụọ, ala Igbo beela akwa ma kwụsị kwụsị ịkwa ozu, na-eri nri, na-aṅụ mmanya. Ọnwụ nwatakịrị maọbụ onye ntorobịa bụ ụfụ ala Igbo doo. Ka anyị kwụsịnụ iriri ọnwụ oriri, ọkachasị ọnwụ onye ntorobịa. Ọ bụrụ na ọ ga-ekwe omume, ndị Igbo jikọta aka mara ihe mere be anyị, ka ihe anyị na-emepụta wee bara anyị uru. Ọtụtụ nka, ọtụtụ ọrụ, ọtụtụ ihe ala Igbo na-akọpụta, mana anyị lefuru anya, ihe wee kawazie njọ. Ọ bụrụ na ọ ga-ekwe omume, ka anyị mezie ya. Ọ bụrụ na ọ ga-ekwe omume, onye si na mpaghara ala Igbo nke ọzọ chọrọ ịlụ onye si na mpaghara ala Igbo ọzọ, ka anyị kwụsị iji iwe n'ọnụ ma nakọsịa ya ihe o nwere. Ka anyị kwụsị ime ka ala Igbo na ala Igbo nke ọzọ dị iche, n'ihi na ọ bụ aha e nyere ha, aha e nyere anyị dịka steeti dị iche iche, mana ala Igbo bụ ofu. Ọ bụkwanụ ya na-eme mgbe ndị ọzọ fụrụ ihe na-eme, achịba anyị ọchị. Ọ bụrụ na ọ ga-ekwe omume, ndị si ala Igbo niile mee ihe kwesịrị omume, ha mee ka ala Igbo wee bụrụ otu. Ọ bụrụ na ọ ga-ekwe omume, ihe dị mma dịbe anyị mma, ihe anyị kpọrọ mkpa gbanwuwe, mmadụ nwekwanụ ugwu ya, ya bụ na naanị mgbe o wetara ihe a ga-eri ma nwụọ. Ọ bụrụ na ọ ga-ekwe omume, nne na nna sụbara n'ụmụnụ asụsụ Igbo, sụbara ha asụsụ ala nna ha. Ebe ọbụla ị nọ, sụbara ha ma kụziere ha ihe gbasara be ha. Ọ bụrụ na ọ ga-ekwe omume, ka anyị jikọta aka kwalitebe be anyị. Ka anyị jikọta aka kwalitebe asụsụ ala Igbo. Ka anyị jikọta aka kwalitebe nka ndị Igbo. Ka anyị jikọta aka kwalitebe ala Igbo niile. Ka anyị jikọta aka ma mee ka ala Igbo bụrụ otu. Ka anyị jikọta aka ma mee ka ịhụnanya wee dịrị mma. Ndị Igbo, ka anyị jikọta aka. Ọ bụrụ na ọ ga-ekwe omume, a ọ bụrụ na ọ ga-ekwe omume, anyị ga-emelinwu ya. Ọ bụrụ na ọ ga-ekwe omume, ndị Igbo, nwa dị ọra ma ya unu.